Ndewonu. Today we're learning 101 everyday Igbo phrases parents use with their children. Let's Come begin. And go. Come. Bịa. Come here. Bịa ebe a. Bịa ebe a. Come inside. Bịa maọbụ bata n'ime. Bịa maọbụ bata n'ime. Come with me. Soro m bịa. Soro m bịa. Go. Gaa. Gaa. Go home. Gaa ụlọ. Gaa ụlọ. Go now. Gaa ugbu a. Gaa ugbu a. Go with your sister. Soro nwanne gị nwaanyị gaa. Soro nwanne gị nwaanyị gaa. Meal time. Come and eat. Bịa rie nri. Bịa rie nri. Eat. Rie. Rie. Eat your food. Rie nri gị. Rie nri gị. Drink water. Ṅụọ mmiri. Ṅụọ mmiri. Drink your milk. Ṅụọ mmiri ara ehi gị. Ṅụọ mmiri ara ehi gị. Finish your food. Richaa nri gị. Richaa nri gị. Getting ready. Wake up. Teta. Teta. Brush your teeth. Saa eze gị. Saa eze gị maọbụ taa eze gị. Wash your face. Saa ihu gị. Saa ihu gị. Wash your hand. Saa aka gị. Saa aka gị. Take your bath. Saa ahụ gị. Saa ahụ gị. Wear your clothes. Yiri uwe gị maọbụ yiri akwa gị. Yiri uwe gị maọbụ yiri akwa gị. Wear your shoes. Yiri akpụkpọ ụkwụ gị. Yiri akpụkpọ ụkwụ gị. Let's go. Ka anyị gaa maọbụ ka anyị jee. At home. Sit down. Nọdụ ala. Nọdụ ala. Stand up. Bilie ọtọ. Bilie ọtọ. Open the door. Meghee ụzọ. Meghee ụzọ. Close the door. Mechie ụzọ. Mechie ụzọ. Open your book. Meghee akwụkwọ gị. Meghee akwụkwọ gị. Read your book. Gụọ akwụkwọ gị. Gụọ akwụkwọ gị. Write your name. Dee aha gị. Dee aha gị. Good behaviors. Listen to me. Gee m ntị. Gee m ntị. Be quiet. Gba nkịtị. Gba nkịtị. Maọbụ mechie ọnụ gị. Mechie ọnụ gị. Don't cry. Akwala akwa. Akwala akwa. Don't fight. Alụla ọgụ. Alụla ọgụ. Don't run. Agbala ọsọ. Agbala ọsọ. Say thank you. Kwuo daalụ maọbụ kwuo imeela. Kwuo daalụ maọbụ kwuo imeela. Say sorry. Kwuo ndo. Kwuo ndo. Please share. Biko kesaa ya. Biko kesaa ya. Love and care. I love you. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. Well done. I mere nke ọma. I mere nke ọma. Good job. Imeela. If you learned something today, please like and subscribe. Ndewo.